Yes, it's not far again. Onye be ke o. Gịnị na-emezi na bunu? Gịnị na-ese? Ụlọ wee jidezi ụlọ niile na-apịarị. Kenke ngwa apịara, kesa ada ịpịara. Kenke ọkụtụ ya aka. Kenke nye kuriri. Kezi be na-esezi okwu nke taa nke ebidoziri pịarị ụlọ a. Mgbe ọbụla o jesi ala ọrụ bata nnọọ obodo windo niile dị ebe a mgburisi nọkịta na-asị otu mma n'ukwu okere m ọgụ sị m pụta ka o gbuo m ọ nọkịta were m mma sị m nwanne m ntụ amụ na mụ na akwụfụ ndụ a ijide mma ya na-achọ onye ya mgburuzi ụzọ gbuo nwanne m obi adị ya mma ma wee buru ụzọ gbuo m obi adị ya mma mana ụlọ na-agba mkpụrụ mmiri nke ị na-eme nyawakwana mana ọ dị ka unu eji anya unu wee mee ife unu mere kịta ngwa ji anya nke o mana anyị mara nya ya eji anya ya o nwere ike jidekwa kasị na gbara afelo ka ọ bụla ala o mekarịa na mmefe unu enwere ụmụnne ndị nwaanyị ụmụnne ndị nwaanyị bịara mmadụ ịtọ mbe ka nọkwara chana ma Kalista ma Sabina anụ ngwuru niile akịta ngwuru be nna ngwuru ebe ahụ ngwuru be nna m gwa hụrụ di ọkpara kịta na ọ na-amụgo ya ọkụ n'okurisi ya nweziri ife ọzọ ahụ ndezi anya ọ na-afụzi elu onye ọ na-ewere anya efu nke ahụ nke ngwa apịarịrị ebe nye o mechazie kịta ọ na-eje chọrụzi tenant house ebe unu ya ebi n'abi amụkwara sị gị ọkụ ebe ahụ a na-ekwu nke ụnụ nwere amụ eche ịmụkwa ọzọ maka ọ sị ga ha ere so nyawa pịara ihe nke a agbanyere ọda ka anyị nọ kịta ọ ga-ekekwana ife nwere ikwu na ife na-eme na bunu ife ifuru na-eme ife akịta gbara makarị amadụ na ife awụ ayakpọ ife mere eme ka ayakpọ egene ọ gbara garị maka ọ bụgoro na ekwu na ese o kwesịghị nke nwanne na nwanne iji ikutu ụlọ ha bi na ya and unu ekwubeghị okwu a na bunu nke mbụ